ebe ahụ ịmụrụ ọrụ ime mbọ na onye ahụ kwesịrị ije nweta laịsensị ka o wee meghe ndị dị ka gị chọrọ ije mụọ ọrụ ije ebe a na-amụ ọ bụrụ na ọ dị recognized by government. So program enwezi now address unemployment and they skill up our youth and anybody within the age. Yes, so ihe ọ age limit. Only 40 years kwesịrị ịmalụ gị ọ ga-eme n'ụwa ya. But that doesn't mean only 40 years I'm a young mụọ na ọchọ. Okay. Mana na-asị target time bụ ụmụaka 15 to 30. Onwe amakpọ ya idiom na akọ proverb batara n'isi mgbe isonye 40 maka asị na ifụl at 40 ga-abụzi efusoyo. Mana ọkwa ndị na-ebulu ma 40. Nwere mmadụ anọkọta nka 40 brain ekike or mature ozugbo ịghọta, so dependent. I wonder how long that brain kick ga last. At least. Biko unu ị ga-etikwana ya twisted ụmụmata na ihe ọbụla ị chọrọ ebido gị bido ya taa na ọ ga-adịgbo maka 40 a nwere ike ichebe 40 ọma favor gị ife onye ọzọ na-efevọ ọma favor gị. Alright, so dịka otu o si gbasata impact ya bụ itinye ihe ahụ n'ime ụmụaka. Ọ dịghị amara m how long this project for first of all how long ka ọ nọbụ now? Yes, ka ibido itinye imeke sure na ụmụaka nọ na secondary school mụta skills n'ime school ebe fa na-aga n'ime GTC anụwa. Yes. Okay, GTC anụwa. Hey, ndị GTC adị anụ ihe o. Mgbe awa nọ kịta ha na-anụzi. Hey, ha na-anụzi n'idili ịbịa. Hey, GTC adị anụkwu ihe mgbe. Bịa ya abịa Monday. Abịakwa. So I tell a lot of things, honestly. And I cannot say that they put too much about onye na-achị Enugu State. Maka na brain ya bụ brain computer. Ọbịa ọsị na ekwe ihe aka nchọlụ. And ihe ahụ ọ chọlụ. Onwe ka o si dị ka na ọ ga-awọ ọkụkwa. Emechifu na ọ ga-awọ ọkụ. Ịghọta. So GTC anụ ị na-ene anya na ụmụaka anwa now. Ha bụrụzi ụdị ndị anwa. A na-eze eze. Ịma na mgbe ije leset ka isi anụ akọ na ebe ahụ. Anyị dịrị omenu Yes, so September last year 22nd ka anyị meelụ the doors wee bido nabataba ụmụaka because ụmụaka nwa na-eje akwụkwọ ebe ahụ before. Oge onye isi anyị bịara ebe ahụ wee fụ ịchọka ọ bụrụ anyị nọ na TV ngosi etu ebe ahụ dị ịghọta ebe ahụ dị ka Odro habitable at all. Odro the school. Odro ki n'ime city first of all. I'm my idea. So you know we be ebe na ebe ọ dị n'obodo a Enugu be ebe ọ sị nwa onye ọbụla na ọbụrụ akwụkwọ ka a na-agụ ebe ha wee na o wee si mechie school we bido kutubu ebe ahụ niile kutubi kutubi within 1 year alụniti ebe ahụ emeghele na June last year. So by September I bido kpọghachitekwa ụmụaka ahụ. You know. So under how many months did you ever see the place? It's about a year. Akwụ ma na ego dị mma. Ego dị mma. Onye kwetakwa na ego ji ọrụ, onye kwetakwa na ego dị. Ego dịkwa. Under 1 year. Within 1 year, I will see you. So ụmụaka anwa bido akpọghachitezi ha ka ha bịa finish here. So ha na-finish. So the first batch kwesịrị finish ndị nọ mgbe ndị na-agụ 1 oge akwatu ebe anwa. Ma ndị na-agụ 2 oge akwatu ebe ahụ ndị na-finish now. So I miss go now. So we're talking about impact. Impact now, the behavior also have changed. Okay, in na say okay. Ụmụaka niile na-abata GTC. Obeme ha ana ma nweta kwa call ndị na-asị ụmụaka na adịkwa njọ. Ntị adịrọ. Na adịga gịnị ka onye isi anyị wee sị mba ọkwa ụmụaka na ụmụ anyị ka ha bụ. Ọkwa anyị nwazụrụ ha. Let them come to the school. Asị mba ka ewelu ndị ọfụ bido wee bido. Ka ha hapụ corrupt no ndị nke na. Ọsị mba unu je eme ha uncorrupt. Unu dulu ha. So eziokwu brain ha ka na-edevelop. So ụmụaka ka ha bụ na other children, so you cannot just isolate them. So I bidozie wee but I nwere program I nwere with Rangers Foundation akpọ social emotional learning. So even achọkwa m ịbịa that one. Yes. So that one is going on now. We have we build them basketball because him and us idol man is a devil worship. So I have a basketball court and with soccer court. Eba bubble. So my can was the activity her name. So when you just school man deep in a hostel, I'm on a big hostel now. So deep in a hostel. And when activity her name and in this Rangers Foundation have done marvelously well. So the behaviors are being addressed. Because such a kind why you have issues with our football this thing. How many for
I'm a from this last period. I'm a from. Football. Much on him, highest select. I'm particular about selecting. It's in each email here for community. I'm in particular about selecting the right candidate or student for that particular project. So Adam, when I made my research, I'm very happy about that particular cell, social emotional learning. I was very Adam, I was glad about it because I'm now for a lot of talented children. Sometimes I made knock at no so for my friend about football pitch. If I boom work na ball. In fact, my brother na ball and say I some now carry gear. And when my friend na ball, or some number actually select one accident. Oh, wow. Very talented footballer. So and in particular about it is a select imagon and when I said I need another GTC our ball. Yes, up there different schools are better and our ball. So and in particular about on my project age na to or what's our mwaka. And in particular about select how people know I am. In fact, I get when I get one procedures in ewelu. Imagon ebe this whole social emotional learning now. Ebe get lead too. But before then, chetani got one na 0706 048 5853. My one at 0915 570 8347. And I'm live on YouTube right now, so you can join me now. Vote Odenibo na YouTube. Then you on Facebook or Vote 104.3 FM. And live opening again na radio 0706 048 5853. My one at 0915 570 8347. I'm on a radio garden just in case. Open HR web network, I don't maybe need guy in a motor or something. You can also queue or join us on Radio Garden na Vote 104.3 FM. Alright, so a guy in a phone. Yes, so I get me pick caller. You have guy potazia and you put them at social emotional learning. Alright, 0706 048 5853. One at 0915 570 8347. Hello. Doma cake email. Ademoye. I forget I say bye. You see no. Hey, I forgot again on YouTube. I see the Black Beauty. I will. Doma. When I you know I'm not pay about it. No. Or because he wanted to. Bịagodo ọzọ wita ajụjụ gị si na gịnị mere? Ghana, and that's what Ghana Emily Community Secondary School, but the time Emily Community Secondary School. I gave you the money. My school, and like the only for me, I gave you a marker, gave you a new school. So they can issue the marker of phone and that more smart school, the temper now. Okay. All right, Dalo. Yes, in a quarter they want a form, so therefore the difficulty email registration. KK to register one only the chore but an email the school. All right, Dalo. On the corporate registration, Keka, when you chori register, you see we register one bata. You may have school. On our Jomaka Smart School. I don't think on our Jomaka GTC. Oh, GTC, on our GTC. Okay, see now. Okay, GTC and an entrance for GTC in Nugo. And then they go queer
last time mana I chọziri ime ka ndị be anyị nwee access ịbata GTC. So mgbe a ga-eme common entrance ị ga-eji banye GTC, ị ga-enweta nwa ọgụchago JS3. Okay. All right. Nwa ọ bụ na ọgụsigo JS3 ọ bata GTC, ọ ga-enene entrance wee bata. Mana ọ bụ na nwa ya ka agụsịrị JS3 na ọ ka ji ibido JS1, ọ ga-eje skuul ọbụla dị ya nso bụ smart school dị na ward ebe obi. Ọ nidiro any form. So long as nwa ya nọ na public school, they will just migrate to GTC. To smart school. Okay. Because I'm going to common entrance. So common entrance bụ na nwa ya agụsigo primary 6. Ọ ga-just banyezie JS1 na smart school. Okay. So smart school ọbụla dị gị nso bụ ebe nwa gị ga-eje akwụkwọ. Ọ bụ na nwa gị go primary school na that community, they will automatically migrate to the nearest smart school, not that ward. So long as no community, so long as no government school, right? Yes. Or go the primary school. So you know going. So by the time you bazini any of the green schools, it just assume registration to start JS1. Yes. All right. So 0706-048-5853. Hello. Keki me. No. Can I forget ABC? All right. Yeah, because why I forget ABC by 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. No. Keki me. Okay. In a private school, not government school, or the primary school, yes, in a common entrance. Somewhere I got private school. It's not a private school. Okay. Okay. All right. That's not by private school, so okay. Okay, I think that they will tell them how to do it because I'm in a secondary school where all marker didn't on a JS1 already, but they have a smart school. You have to so need DJ Bama. Na the school there, so I wear cards where banner. Mano marker need on a public school. Kedo for school like that. Let's say they're in on a Queen school in Nugu. You go see a JS. JS3. On a SS1 or JS1. Okay. I will share your smart school. Una just blue marker done na the smart school. Is this automatic? Yeah. Yes, it's automatic. For people that want to go now. For school need on that ward. Because remember that smart school 1 per ward. So you go see a school on that ward where your school is located. You get the smart school nearby. Okay. Yeah. Hello. I dem my phone ban teaching as on. No, God bless you. Do not mention. Can't forget ABC at bomb. That song. In a special way, oh. Dalo so. Dalo. Gani. Chairman of the board of Vocational. Whatever for capture the informal education, because in education or school there were formal and informal, and the informal aspect of it, but there were very prominent mechanics, electricians, welders, Jupiter Nenugu, na different workshops. The very super intelligent or na kuzuro mark for the ways 8 or 10 or because everything should not be ending in classroom. You understand? That's why that vocational to see where you were formal and informal, both the board and the head in charge. How to capture that thing. So how to see why they are supervising the school one, which is classroom one. Then collaboration within the informal one. Or Ebana service one of the informal mechanic workshop.
That's Oga Mutagoro through somebody, Oga, you know, and I'm like that, Naga. So, which ending na Garucha, my even palebitas. Ọkwa harucha moto we ga na-akpọ easy care dị na side ihe na side winners and many other places including side ihe na Ogbu presidential road. Ha kpa moto destroy aka etu agbam ebupụta iche na ebubatara from abroad. These people ejero school. So Biko actually a situation whereby she has to reach out, then aboard her way meeting, then Obuna Agaba His Excellency can integrate both my the informal those people now by now. Okay, classroom. The practical had from day one. Even at China. That's why China is the most technological advanced country. China they made all this things. Oh my catch bro had China J school. They came a classroom there medicine. So Biko can try to accommodate these people. The mechanic mana roll from an moto. Now I make my panel beating. Then make electrical work and so many things technical and the welders. In any hours of people who got a workshop in the welders. Hana door that can compete effectively from Nkedi abroad. You understand? Actually, let them meet the association. How will association you understand? How meet their secretary and president so that they will have meetings on how to integrate and harness this talent, at the informal sector. Or they can one time make a suggestion. Obuna organize the mechanic by the state government through the ministry commissioner for transport. This CNG kits and conversion and these people got best parts. Every workshop every 1 week for this mechanic in their co-charge have seen a workshop where company have you mentioned this thing? One of the fastest and most effective conversion center na CNG. But I've been looking forward to this thing. But I know Chembo where is inside Yoruba or the train in Lagos or so they should look into the informal sector. How grow the informal? Oh, my chairman school, my even GT, he was on job. Science school or secondary school or the free from SS1 to SS3. Most parents cannot afford this in Okwa school, so let them look into it, please. It's very important. All right, Dalo. Can you see not forgettable? Can you say bye? Thank you, Godwin. Dalo. You're going to need the informal, inside formal. So, I'm in a practice go the formal type of education. I'm a practice, but informal already. Informal already. I can call one. So, Godwin. Godwin from actually out. Yes. I should get the okay, and thank you for that. Him and I on a reform. So I reform education system. Just 2 weeks ago, Governor Ayemele inaugurated Enugu State Council on Skills and Acquisition. Yeah. So the Council on Skills again, they bazi both formal and informal. And what are high name without the informal sector? Ụmụaka anyị gụchagodo na GTC, anyị na-enwe partnership with the informal sector. Ebe ha na-ejezi eme experiential learning. Because kita ha agụgụ akwụkwọ ma ka esi emeasure, ma ka esi eji kọmputa eme nke ọzọ, ha jezeje nwozila aka ha lụbazie ya. So na-etu anyị si eme bụ na ụmụaka anyị na-agwa gị from GTC godo. Na the plan bụ na ha ga na-eje ha si na classroom ha nọtụ 40%, 60% ha nọ na field na that workshop. So anyị na-eme partnership within the private sector, and the informal line, ebe ha ga-ejeje mmụọ ya. Mana another thing federal government wepụta bụ na ndị informal law niile nwere mgbe ewepụta so onye ọbụla sign afa gị denye afa biznes gị agbasakwala ozi ama. Ụfọdụ mekwala ya, ụfọdụ emere ya, ma ndị na-akwa akwa, ma ndị na-eme kitchen, ma ndị na-eme isi. Ebe ọbụla itinye afa gị, ije training, a certify ya as an assessor ebe ị ga ndị mmadụ nwere ike bịa na your center bịa ndị informal a let's say na ọ ga-emechala kụzichala nwatakịrị mechanic chọza ka o nwee certificate as okay ka eje na this mechanic workshop not a training center ka ọ bụ ilu ebe anwa ndị na-ene certificate abịa na-ene gị ijila aka gị nene onwe gị ọgbakwa n'isi school o just informal
if you made the examination now can practical that be a competence based training. So you make practical a pass and you got some bodo bam you will certificate in here to so all the money remember na ndị anyị aka nwere information ada get to kwesịrị wega and all the right by say no imego ndị na-esi Yoruba land Lagos wee na bịa eziokwu because ha nwee bido golie yota so ihe anyị nwa na-eme borrows from them. Not borrowing, we are going to excel. We are going to be we are going to have centers of Enuga hub ebe na abịa afọ ndị ọrụ aka ama achọzi ya achọ. But ihe onye isi anyị na-eme gọvanọ bụ na ọ na-etinyezi people and program in place to capture them. Ndị mụtago n'ụmụ ya anyị akpọbatazie efe Enugu fe help zia wee kwadozi ụmụaka. Oga from actually out na Kowa na-enwere ndị anyị nwere ndị Enugu ndị na-amụ ọrụ aka ha nọrọ not just now to bring them in to work partner with them hand in hand so that onye ọbụla ga-ama federal government with that program. Man, ụfọdụ take advantage ụfọdụ nọ ya agba nkịtị. Ha ga-asị n'ọkwa ịgbago obodo anyị okay. Regis, thank you. Ịba na ọ dị ka otu obodo anyị si adị na obodo anyị bụ nna nke anyị awọ apart from scam asị gị na ọ ka abịa kpụgharịa mmadụ akpụgharịchaa gị kịta a na-akwụkwọ ụgwọ like ebe ahụ ije mụọ ime mbọ na money onye a ji ịmụ mekanik ọ bụrụ na mekanik workshop ahụ dị registered ịbịa register ka ịmụọ mekanik 6 months 18 months federal government na-akwụghị at least 25,000 a month ego moto ka ị ga-eji wee na-abịa ịghọta a na-akwụkwọ onye nwe that business ụgwọ for training you. Wow. So it's basically clean free. So mana mgbe a na-eje eme a na-adọka agreement ma na na-ede agreement ka we bido it may not be obtainable in the future ma ibido implement na ihe niile enwe in line. Yes. All right, so Godwin, I'm sure you will take go as a sign. Yeah. Hello. Okay. Mbeda ma cake ime. The boy is good. No. No. Why alone? I dem. Okay. Thank you. Yeah, when you go back, because all enjoy my son and my brother. That is it. So the one is. It's not the one who 40 years or what is. 40 years. And I got another 70-something years. Since 1948. As I caught that in offer. Since 1948. Now, GTC in existence is 1948. Okay. So my father now, and I let you about Pascal, why you about mother of my law, say like what my law. Come on, school, yeah. So go now, my hand, then war or lettuce, then war, but all of that got that proper, which you can look over that. You can go back and do Madame Atagata. Then go again, or look at that. Then that's why thank you, Madam. And also look now. So that is what the body, that's practical knowledge, know you. That's good. All that I'm more from my brother is because about one designer. The mechanic. But now, all the people talk about the letters. Why is there a model? Well, mother is it will be about what? I don't know if the guy know that. The one who experience mechanic. Because the girls are all over the school or my house. No, that's a practical original. You have to look now. I like him there. All my prisoners. Everything with it. Mental, somebody, and you talk about that. You see that the prison, I will get. I think I get the city, I will. Going to be right. Now, so you know the manager come and get there, or get up there. I think we'll get up there for this school that I will get a very good. I will be very nice school that I like that. All the management. I have a here. Also,
The boy is good na ya muso. Njoo ihe mme ya kita anu amaro. But see on am me gbayalo. All right, so I like him with her okwu maka maintenance because I'm sure that na my government bụ onye bịakwa ọna ihe a niile Governor Peter Mba na-etinye in place n'Enugu, you can see them for yourselves. Even if no okwu ga-aba n'ube anya gị ga-afịa. So in particular with this one na anyị na-ekwu maka ya na maka vocational and technical going forward in the future keka esi wee make sure that na ihe niile anụwa ị na ha ahazi. Yes, governor ezigokwa go ma ọgwa gị na-arụ dị ọrụ. Governor wete his head mana gị wete ma your head ma your hands ihe niile keka ihe esi wee make sure that na mbọ niile ị na-agba na mmadụ etufughị ya tomorrow because ọ ga-afụ ụfụ na arụ na efu ka ịkwụbara ihe somebody from nowhere and even a vision. Always something with vision. I keep telling people ọ bụ na mmadụ adịghị afụ ihe ị na-afụ and align with it ọ ga-emebi that thing. So kedu ka a ga-esi maintain no this because I like ihe anyị na-eme kedu ka a ga-esi maintain ihe in the future kedu ka a ga-esi maintain ya enwe ihe idowegoro in place isi etele ọgbọ etele ose. It must be this way. It must be this way and it must be maintained this way. Yes. Ima ihe na-eme change mindset in the matter. Especially onye nwegolo ịma oge anyị bata Governor Dr. Peter Bisimba oge bata one of the first phrases I know will also it's not business as usual. So yes, all business as usual anwamela ndị mmadụ will be too laid back when it comes to government property or public property. So ihe nchọ ịgwa ka ndị mmadụ malụ na-abụ na ọ bụgodu na ị na-ezu ori na-ezu ihe public na vandalize ya ọkwa ego because ị na-akwụsị tax na Enugu steeti so ọkwa tax gị ka eji alụ ya so mmadụ adịghị ezu onwe ya ori ịghọta. Another thing bụ ịjụ nke ihe anyị na-ekwu we're strategically putting system in place that will last and we're praying na people with the amount of training anyị na-enye ndị nkụzi anyị na-enyekwa ụmụaka because nwatakịrị ụmụaka na-enwero control sokwa na-emebi ihe gọọmenti ịghọta. Mana ilu okịta anụnwa school epentigolo ha gbatocha abịa m ụnya sometime this week actually ha na-epenti ya lezizi aka na-erepenti the school ọ bụrụ ihe ha mụtago ịghọta. So nna gwasị na mama unu na papa unu na-akwụkwa tax na ọkwụ unu nwe ihe a. Yesterday ha basketball coach ha bịala I talked to them na ọkwụ unu nwe bọọlụ ịgbawa ya ọkwa 20,000. So ịgwa mmadụ na ihe o nwetara no free they don't really take it. So they have to take ownership. Na ihe abụkwa nke anyị ihe akwa school unu bọọlụ agbawa mee replace ime nwe bọọlụ ị ga-agba echi ịghọta. Adị mana bọọlụ na-atụ ụmụ nwoke ọ na-atọ ozugbo a na-afụ coach the old school owoze ekwela ana. So we're strategically putting a system in place. I would believe that with training and overtime that they will now understand that this is their responsibility to take care of public property in their charge. Ego onye ọbụla dị ya. And nwatakịrị na-ata akara na-atakwa ego and onwe nke mebi n'aka gị kọwa ka o si mee anyị nwere inventory of everything anyị nwe ebe ahụ. So every now and then anyị nwere ndị na-eje check inventory make sure na ihe niile ahụ like ikwulele mmadụ were ihe ole tinye ego n'akpa public money or public property jele ya. And ile email ite gị ego ndị na-ejide gị ijebe nga ya dachịkwa na this government. And anyị na-akwakwa akwa n'ime nga. The vocation bụ ekwu n'ime nga so akwa nga fit gị ọrụ a na-arụ na nga kwesịrị gị mma. All right, so chetani nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ onye mụ na ya nọ na studio with Dr. Amaka Ngene yanwa bụ the chairman Science Technical and Vocational Schools Management Board. All right, and tata anyị na-ekwu maka otu challenges ha fugo ịma otu ha si wee merie ya and ihe unu na-eme otu o si wee banyego n'ime ụmụaka and ịma na agwa nke sị gị that na anyị ga-ekwu maka cell ka anyị kwuo maka social emotional learning kedu ka so far
kedu ihe niile emego gbasara sel a kedu ka o si wee bago uru ebe ụmụaka nọ and kedu ife famegola na society so far? Okay, like I said, I capitolo na September last year, Okay. and in the middle of this year, I am the Rangers Foundation now, where that MOU that now enable them. And shout out to Coach Amarizo. So he came and he took over, and he's doing this social emotional learning for students, so that you're not only having a student skill, you're producing a whole child, a whole human being, because he train now for me. He try a plumber be a big on and something. He try a plumber guy be saying I'm all matter with social emotional learning, they're now finding balance, work-life balance within themselves. And even behaviorally is getting better. And the only open GTC, you go. How rules and regulations and procedures. So if you're at school not to a clock, you know when to be in class. You got that. But a challenge I can for my can see the students in Abia. This in Ilabata. Yes, in Ilo, how man are and I don't blame them, they want to be part of the good thing, right? Man, when I was a parent, part of challenges and where parents saying, need to be proactive in supporting their children's education. Oh, it came MNE one day. So around 8 after 8 in the morning. Oh. Nwatakịrị a wee si teacher n'ihe mere o ji wee tete ụra ihe mere o ji wee bịa akwụkwọ ọbịa ha akwụkwọ n'oge bụ na o tete ha ụra n'oge ya bụ ọ gbasata adịa mara amalụ na ihe mmerụmejiri enwekwa ihe ị ga-eme na abụrụ ihe mmerụmejiri ọbịa akwụkwọ taa. So nne achọrọ m ịbịa tinye ọnụ na bụ nsị nchọ isi nwatakịrị a ọ nọ 2026 na-enye unu nsogbu ka ọ na-azụghị unu ọfụma maka na ị bịara late ị ga na-asị hey ticha biko zie elu nekwe na abịarakwa m n'oge ịkwụrụ ọtọ si ya ticha na ihe melu ịma na anyị bụ na anyị chọrọ ịbịa late mgbe nke anyị achọ ịpịa gị ịtarị ọ ị na-abịa late ifu dị ticha chọọ ịpịa gị ịtarị ị ga na-ayọ biko zian amarọ m ọma o mee m ọmụ ị ga-achọ push the responsibility maka ụjọ to your parents mana ka the child na-asị that teacher ọ mụ mere onwe m mụ ameme ejiro wee bịa n'oge ụra ka m nọ na-alarụ mgbe na-ajụzi ya nwatakịrị chọrọ ịga akwụkwọ mgbe nke anyị 5 o'clock itetego n'ụra wee kwado. So these things be ihe anyị ga-enebala anyị in terms of parents, because at this point ị ga na-ajụ ka ebe nne na nna nwatakịrị anọ mere o ji wee larụgide ụra larụfụ ụra too much ma ọ nabakwa n'oge ọ bụgodo na ọ nabakwa n'oge ị kwesịrị ị na-eme ka ọ na-etete n'oge ime ka ọ naba n'oge maka na ọ bụrụ na nwatakịrị ụmụ anyị na-awọchi TV till 3 a.m. o nwere control mama ya na ma papa ya ma onye guardian ya nọrọ n'ụlọ ma ikekwa nwatakịrị bibia mmadụ na-enyere ha ka a ga-ezigide ozi ma ọ bụ na ọ lụchara ime eje akwụkwọ anyị ma na ihe ndị a na-emebe ndị mmadụ. So no, first of all ịjụ ọ gịnị mere iji bịa late eziokwu na o tetara n'oge but o nwere enwere reason o ji wee o tetara n'oge ịda na-emetara ya mana ọ nabara n'oge ọ nwatakịrị ka ọ bụ ọ bụrụ ọ kasị asị mana ọ mara wee sị ịghọta. So I don't think the child is being defiant bụ ịgwa teacher na ọ na-etetara n'oge o nwere reason o jụrụ echeteta n'oge ana okekwe arụ adịa mana olikwa n'ịnaba. There were so many reasons why Imagomaka behavior express in that. And I people that in a GTC. I had the menu Otale. That we talk to their child. That's what the social emotional learning is doing for us. Because now Italy, Umaka GTC, all Italy go do a gas in Pia. Always do quite pure, there's like anything. You understand? I don't. So but then when you talk to a child, the more near chores or galon at school, but so also the unpopular palate. You got that almost same girl, now you're not familiar. I wouldn't have it like this, It's open. I'm going to be on. Well, ask for my bag and go to trash. And I took to here at school. Always show the amp of your palate. I have my own. I'm not coming over. Phone, they do where be late. What I can put in hand and see how getting. I'll try to yana mamia. Don't go to jail about you. Because here come up na parents called the naka. What actually. I am the guardian of these children. Open I am off my hand off my. So open parents educate their own way off my. Don't blame the child. Education be investment in the future of that child and your family. All right, I know na Vote 104.3 FM. Chetani weki sonye wine no but sinketa na 0706 048 5853 my phone at 0915
570-8347 anọkwa m na YouTube na Volt Odenigbo nọrọ na Facebook na Volt 104.3 FM zite ozi unu n'oge na-ete ha aka m ga-ewerecha ozi unu mana ọ bụ na ị chọọ isonye n'ụbọchị nke taa cheta na ị ga-akpọ nwaanyị na akara ekwentị anyị ka anyị kwuo maka sel anyị mana achọrọ m ịma ka anyị si aghọta ụmụaka isigo na Rangers etinyego aka a na-eme nke mana ama m na ka si arọta ụmụaka kedu ihe ị na-ebiri imegasị ka ị nwee ike sonye na ndị enwe ike ịrọta n'ụbọchị ya na sel ya bụ foundation enwe this Rangers International Football Club Foundation yes bụ ama m kedu ka esi arọta ụmụaka enwe ike wee nweta nwuo ihe bara uru na bụ foundation ịbịa na GTC ama na uche gị na-eje maka ndị ga-agba bọọlụ ya nwa yes okay for now we are trying to build the child okay the social emotional aspect of the child so once we get them together ị ga-afụzi na ọ bụrụzi mmadụ ga-akwanye nwatakịrị ka o mee ihe ọ chọrọ ime ịghọta so ụmụaka niile na GTC nwere access ha ncha na-eme social emotional learning ọ bụrụ ofu onye ọ bụrụ nwere ndị na-eme iche for the whole school I will over 600 and I think 626 or 630 students at GTC. So Hancha name social emotional learning, they participate in the program. Okay. You got that? So by the time I graduated from that program, they will begin to now do what they call intervention through sports. So obviously I'm each of the basketball, no soccer, football. Hancha would now come and play. But we don't want to carry wild children and put them out there. You got that? Yes. So for you to even be a professional, athlete, there are some skills that you have to have. You can't just put a wild person there. And yeah, the GTC where anyway. So volleyball di. Na volleyball academy, I'm not happy. Okay. All right. I ga-ejechara obere break. I na-cheta azụ. I ga-ahapụ doctor nọ na the studio with us maka na time ya agago. Ama m na ọ na-eme enjoy mana anyị ga-aga obere break anyị na-cheta azụ anyị ebidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo onye mụ na ya nọ na studio bụ Dr. Amaka S. Ngene nyanwa bụ chairman Enugu State Science Technical and Vocational Schools Management Board ndewo na na-cheta azụ Thank you. I am a child of I like your signs. Oh, really? No, okay. No break now. Oh, just small break. Oh, break. Okay, back after. But I go back after maybe 6. Okay. Yeah. Well done, ma. You're doing well. Oh, thank you very much. I like your clothes. You're blinging. Oh, I'm blinging. Yeah, I always like that. I like to be seen. And your glasses, very nice glasses. Thank you very much. Thank you. Well done, ma. And you're doing a great job. If this is what if this is what it is about, this first time I'm hearing about Enugu State, this board. Oh, yes. This is you're doing a fantastic job. Yeah, we used to be very obscure. Thank so, God. so at what point did you guys decide to, was it when you came in? How long have you been on this? Since 2024, So you came in. So this is Peter and Bar. This is Peter and Bar. Okay. This is Peter and Bar. Okay, that's very good. Yes. Well done, Yeah. ma. It's only him that can do that miracle. Yeah. And he gives free hands to you. And you Yeah, have he your free does. hands to Yes, do he it. does. He Well does. done, man. You're a big madam, bro. Really? Thank Thank you. You're welcome. My name is Roy. Roy. Yes, I'm from Bamaka. I know. Doctor. So Roy, Roy, Roy Suji. Yes. Nice to meet you. Nice to meet you. Good to be here. Thank you. Regis, please help me with the volume matter copyright on YouTube. Okay, sorry. So you want to tone down the volume, huh? Yes, either I mute my videos. If it's not close to me, I have to mute it from here. I actually prefer this evening because the morning. You'll be rushing in the morning and just what? Well, morning doesn't take time. Within 40 minutes, you're done.
because you have to take the 9 o'clock news, which sometimes is up to 7 minutes. Then she does her first speech bank. Then come in. So within 40 minutes, unlike our own, my own. No, don't worry, I got by now. I'm just small break so that we can catch up. Okay. On social media, maybe normally I can eche na mbụ onye dị 40 years ahead because even my voice, mgbe half of them na YouTube ka ha ji wesibazi ya. Thank you, Regis. And I take my zona Volt 104.3 FM. Afamba Ntichinaze egwu ngwechapụ kitabu ije awele osadebe bienye ọmarịcha egwu ahụ. Anyị ga na-cheta azụ n'ihe anyị ji n'aka wee bịa n'ụbọchị nke taa. Andụ maka ose adị n'ebe anọ. Every time nwekwanara onye ọbịa na studio, ọ na-adị juicy because I'm with somebody different. Ịghọtago? Because ọ ga-eme our brain enwe a lot of things I need. Ị na-amụta, and a na-ekwu ebe a sị gị na ọ na-adị oke mkpa na ihe ọbụla ị na-eme jiri ofu ihe wee na ọ bụgodu na ịmụta ha from morning till afternoon o ruo 4 na odenigbo mụta ị ga-amụtarịrị ihe ebe ọ dị iwu ka ọ bụ. Alright, so and of course e nwere onye ọmalịcha nwoke nọ na studio si na ọnụnubere ụdị ihe a before, and ama m na nwere a lot of other people na-anụbe about this project, and I was hapụ isu oyibo too much. Obi mwapụ m mgbe m furu nnukwu building ahụ. A na-asị ọ bụzikwa GTC, like nọ na-enene even though no nwere ama m na aka ya kutu nke dị n'iru. Ama kutu nke bụ museum, I ga-arapụ ya to. Mana I eme something about the ceiling. I ga just touch her up. Because ceiling na afọ m osisi na-achọzi ịda sị na ọkwa nke a bụ ihe mebiri nnọọ ọmalịcha. O nwere building ochie ka dị n'iru. Nke anwa onye isi anyị gọvanọ si ka arapụ ya na a ga-edozie ka wee na-echeta what it used to be. So I go to every building in the yes. That used to be the administrative office, the principal, and everyone. Okay. Back along one way by in the 40s. Imana GTC with 2 gates. Am I wrong? Now was a 1. Because that time all the guys ndị abụrụ ọ bụ na ịdị agụ akwụkwọ nchọrọ ịbịa agba bọọlụ. Nchọrọ ịbịa n'eri anyị ma a na-agba bọọlụ mostly with the field. Abanubem that side. Onwe the other side anyị na-abịa ihe gbasara abata field. Onwe ihe gbasara gị na the main side of the compound. All the other side. So ịbịa ịgbacha bọọlụ ụna na. And always what ihe na ịbịa tata na-ekwu that field na ga-put into good use. That field ebuka. A very big field. So and that bank basketball ode. I want to hear from you. And with 2 smart schools inside that place. You made that GTC? Yes, and with 2 full size. GTC to get away run a tunnel. We run a tunnel. Yes. Same with 2 smart schools at Banwa. Everyone at government secondary school no. Or another smart school. Same with 3 smart schools. And no marker on a government secondary school they say Banwa be use the lab, not a smart school. So once you had it ready, they'll just also migrate into that one. Same with 3 smart schools there. You got that? So the sporting facilities will be open to all of the children now. And this smart school before the non-Enugu North. On the ward, double their ward. Okay. Because some of them when get upon a Sata chemist also, green school. When getting around small gates. Everyone are while in all the other. All right. Okay, na Abia Njedebe. Time I na Abia Njedebe, and this time, in fact, time me Abia Njedebe. When I in on a studio with Dr. Amaka S. Ngene. Actually, before Obuna because I na ewejelu aka anya niye na enwe to ụmụaka anyị na-etonite. I'm particular about ụmụaka na-etonite ejiri ụmụaka akpari amụ because ihe ọbụla I project to ụmụaka ka ha ga-amụta. Ihe ọbụla igosikwa n'elofa
ihe ọ bụla ichebekwa n'ala ha n'iru ịkpọpụta ofu okwu ha ga-achọ iso ịkpọpụta ofu okwu ahụ. So asụ onye bụ na ifugo ụmụaka nne and gị na ha emekọgo ihe ịmago ka ha si awọk ma emotionally or psychologically na ndị ọzọ. Parents na-ege anyị ntị because program anyị bụ adult program and all the parents bụ ihe ga-asị nwatakịrị a ngwa na ebe ị ga-eje na ihe nchọ ka ime. At this time secondary school parents nwere the right to make decisions for their children. So kedu for parents probably ha na doubts because in na Nigeria ị ga-ama na most of the times nothing works. So ụfọdụ n'ime fa nwere doubt n'ihe a ga-arụ ọrụ. Ụfọdụ n'ime fa bụ ndị nugo maka ya mana fa ekwetero mana ha mana ọ ya alụ ha ma onwe ndị mana ihe a ga-arụ ọrụ na ọ ga-awọk mana ha ekwetero na ọ dị n'enugwu anya ịghọta. So achọrọ m ka inyezie ha okwu ga-abụ ha nụ ya sị oke ka ha duru ụmụaka ha gaa na that for the technical and science technical and vocational schools. Okay, can't we quote earlier? First of all, everything the Naka parents. Maka na ụmụaka na-eluru 18 years a na-afọ ha as minor children. So, achọrọ ka parents ndị bụ ndị Enugu. First of all, we go to an open mindset about this present government. Mmalụ na government anyị, Dr. Barrister Peter Ngosimba bụ gọvanọ anyị, nwere plan ọganihu and ọdịmma ndị Enugu steeti niile. Okay. So parents niile na nwa gị anya fụ na nwa bụ otu ị na-atụ na ndụ nwa gị. Gbanyelu nwa gị ukwu sọpọtụ anya ihe ọbụla ọ ga-eme ka ọ na-eme ọfụma na skuul zijie ụlọ akwụkwọ. Ọ bụrụzi smart school ị ga-eje after smart school ị ga-enwe aka ọlụ. Ị pụta ije GTC ị ga-enwe aka ọlụ. Another bigger program federal government nwere na-abụ na mgbe a ga-emechi this reform a na-eme even senior secondary schools niile onye ọbụla ga na-agụ na-enwe aka ọlụ. Enwere about 35 skills a ga-eme anybody nọ ụmụaka niile secondary school ka inwe aka ọlụ. So na your parents nọ n'aka ha ka ọ dị to encourage their children. Ọ bụ na ihe gị ime ka nwa gị naba n'oge mee ka ọ naba n'oge. Nke ọbụla ị nwere ọbụna uniform ka ọ niri ka o wee na-abịa akwụkwọ jisi ike gbaa mbọ ị ga-emenwu ya. Ọ bụkwanụ n'ọrụ aka nwa ka ị chọrọ ka nwa gị jee mụrụ ị chọrọ ka ọ bịa formal school ije mụọ ọrụ aka nwa. Informal dịkwa. Iluo na co-camp enwere ndị na-ewe ụmụaka chọrọ ịmụ ọrụ. So kama ị ga-arapụ nwa gị ka ọ na-efuli efu na-achọ ego ọkụ enwere ebe odu mmadụ eje. Ị nwere ike ịkpata ya olu echi ma afụzi ya ma ije na ngalizie ya ịghọta. Enwere ebe a na-akpọ ọrụ aka dị ma vocational center na co-camp. Ilu ebe ahụ ndị n'ebe ahụ bụ ndị si ugwu Hausa ndị Yoruba na-abịa ebe ahụ ese ndị be ha ndị Edo ndị Kogi mana ndị be anyị dị few anyị dịrị ndị be anyị je ebe a explore that place. Is a formal informal vocational school. Uru dị n'ọrụ aka na ọrụ aka abụrụzi mgbe a na-asị na onye mekanik na-eriju afọ na ịghọta mọsọ ebe nwa gị jekwuru akwụkwọ mọsọ ebe o jekwuru skuulu gụrụkwa ọrụ aka tinyekwa n'elu ya ịghọta. So in the informal sector, I want to go back to our former caller. Informal sector already are doing this. I'm in the Chamber of Commerce on a plan. Okay, on one Chamber of Commerce, they do 20 na GTC. Can have continue further studies. Yes, they will continue with them. So our government will plan. I want agenda. We are strategic in everything, and my parents need to be deliberate, and intentional in pushing their children to be, to go to school. Go. If you don't show up, you're right? So parents ndị na-ege ntị ụmụ okorobịa ndị na-enupụ isi akwa brokwa scam. Abro scam at all. All right, I did on YouTube. Nwoke Precious. This is a wonderful and educative program. Daloso. Ono making some good evening. Auntie Odenibo na onye anyị na na studio. Daalụ no. Achọrọ m ịgbaga na Facebook mana network dịka ọ na-enye nsogbu. Alright, so cheta na ị nọ na Volt 104.3 FM. Kita bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenibo and ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nkịta eji m n'aka na ịmụtala ọtụtụ ihe ọ bụrụ ofu ihe onye ọbụla sị na ọ mụtara ofu ihe ma na abụọsikwa anyị mere gị ọ bụ ọkụ federal gọọmenti ma egige a na-eme onwe gị. Alright, so I ga-asị no and bye bye. Daalụ.
Asolebe say no bia ije nwona. Abialije nwona, monje mwana. Eziokwu. And ịbịago ka ala anyị. Ị na-akwụ otu a mụ ya ka nzere gị maka na ọ na-obi m ka ịbịa. Yes. Alright, cheta na onye mụ na ya nọ na studio ya ha hapụ anyị bụ Dr. Amaka Ngene. Yanwa bụ Chairman Science, Technical and Vocational Schools Management Board. Na-asị gị daalụ so. Daalụ na ndị Enugu na-egekwa Volt FM. Daalụ. Because amara m na nke a dị etu adị m happy and mgbe a ga-eme announcement gbasalụ GTC Enugu and everything I'll try to get it to Auntie Chinaza. Daalụ. Ka o kwupụtala ya nnukwu nọ na-anụ. Yes. Daalụ nọ. And cheta na ebe a ka m na-eme sure na ife niile gbasara gị, gbasara ezinụlọ gị. And especially obodo anyị na-apụta na maka na obodo dị very very important. Ihe niile anyị na-eme bụ ụmụaka mụtachaa ya if ha ruru big names and big hands on the society. So ọ dị very important na ịchọpụtara ụmụaka gị ka ha gaa school. Ọ nwe ihe mfụ na social media, sorry na na-ekwu ya late, but o wute m ama m na-eme onye a na-akpọ Lozelus. Okay, an Igbo boy. Ihe ọ na-eme ọ banye moto like this, ọ pụ apụ na-achọ onye ọ ga-enyere aka. So ọ nọ na Asaba yesterday around 10:30 n'abalị of nwatakịrị, a lady, a mother, a sister, a daughter bunyelu nwatakịrị that girl erube 14 years bunye kanda ka olewe by 10:30 p.m. ụdị mmadụ akịta ọ dịghị ka ọ na-aga school. Kedu mgbe ọ ga-eji na late? Kanda elebekwa ya, na dị m sure na that child achọghị ịnọ ntụ eleche kanda because auntie ya akụnye gị ụjọ na ị ga-elele kanda. Anyị amarọ na ọnya bụ the situation ka ọ na chi jiri nwaanyị bunye kanda ya jee elebe. So these are the things o kwesịrị ịbụ ifụkwa na like this gị alasị ya ka abịa sori ka o sori ya nawa na befa ka ọ mara onye bi ya zinyere ya kanda n'abalị. So the na-atụ ụjọ ife ụjọ na-atụ ya ife arụ ebe ọ na-eshake mụ onye ama jijiji n'oyi anụ nke mụ na-amụ ha ejekwa nwatakịrị ekwa si ya na ntị ya ha si ya na-aba nsogbu na ịchọta biya iloketi ya bụrụ problem. Ndị ya amụ ya kale na a sị ya na-aba kama na ihe mee bụ na fon ewesti gị ya time dị gị ya na-adọ na ọchị na ọ sị ya ka onye ya 3,000 mana na ọ chọ ka ọ naba ya daba na chi ejigo ha megidere ya to 11 almost midnight lonely road ọ bụkwa na ihe apụta efu ndị mmadụ a sị gị n'ụzọ a amarụ gị ebe ahụ onwere onye ga-ama ka ndị esiwe tọrọ gị adọ mmadụ chukwu oke ka wee mmadụ amụrụ amụ bihe na-emume nwa onye ọzọ na ajụọ ya sị ọmụmụ ya biya ọsị mba one woman pụta na-edifendi ihe ezigalụ ya bụ nwatakịrị ọsị na onye anwa bụ nwanne anti ya. So ihe a bụ a very ihe ọ ga-aba anyị necha anya na society like this nsị gị as a parent adịghị eduzi ụmụaka edugalụ mmadụ ụdị ihe adịgo ị ga-asị na school ka ị ma zụọ nwatakịrị at least mmadụ so but government is paying for it. Chinaza ama m na time agwụgo mana Nigeria nwekwa iwu Child Right Act. Nwatakịrị dị da eji ekwesịrị na-ahụ ọka anything. Ọ bụrụ na ọ ga-ahụ ya bụrụ na school emechigo mgbe ọ ga-adị safe for the child to do that but ọ ga-eji lele akwụkwọ. Gịnị bụ ihe nke? Ike gwụ na domemu mgbe anụ because abịa m nwatakịrị ahụ fụ na emene anọ na-blame the child because number one o speak to the teacher disrespectfully mụwa bụ one person abụ private school they have government kama ịmago kọlọ afọ the school apụchago na the wall enyi gị repaint bieri ka mara ebe ọ dịgodo adị mana ọ dị na road ọ dị na road somewhere around flyover ịgafeche flyover making agbagote ọsọ nọ bad n'akụkụ echetarazi m ebe a I know the place. So disrespectfully because efum okwu ahụ otu o si ọ bụrụ ihe okwu no otu o si wee dobe ọnụ wee kwu ya. Now otu isi wee point go out na enwere parent nọ n'ụlọ because mụ nọ na-afịa sị nwatakịrị at least ị kara inwegodo respect saa the teacher ajụjụ ada afọ ha metarị na aka da teacher mgbe nke anyị tarị dị two things are involved is either na ije sụọ afịa dị epinyekwe gị ndị a na-enye CPK compound bụ ndị nụlọ ọgụ ịnụ ọgụ na skuul ebe ngụ secondary school ije pik mana ị bịala eti ị ga-asụ afịa and ụdị punishment a ga-enye gị asị gị bie after your school with mma. Yes, ejem GSSA
Now, you get the GS abbreviation in your school, on your punishment, or appear get a horror. So some of us, because now I actually have a class, I na ask just why if you break. I'm not the teacher the mean or happen get sweat, I'm not doing mean or nanya or singing what, but in a class. So I from that teacher go jet and say anyway, a blame run a more what a killing a pata opuko kuzigi. So I'm always apply. I cannot apply spare the rod and spoil the child. In my head in if I can say it. In my head in the abu now. Me is when I control over corporal punishment. Onwe hebo na mama gị na-apịa gị ụtalị ogolo ofe aka kwa ndị Igbo ihe nwere nwatakịrị na-apịa gị aka ka ọzọ jide ka ọ rapụ ịgbanarị gị ọ bụghị ka ịgbanarị gị onwe ka ije dabalụ ma ọ gbafuzie ebe ọ na-agbalụ gị ọsịta ijide ịpatụ onwe gị obi na-eme gị kwụsị mana ifugo ihe nna-afụ na soshal midia ihe ndị mmadụ nwere ike ime nwa onye ọzọ so inwe ike na-etizigbo nwaanyị ticha nwere oke onwere nsogbu na bie n'ọtụtụ ma onye na di ya obere ebe azie ya na-arụ mfụ nwatakịrị ịghọta tizie ka o tigbuo ya ịghọtakwa ya bụ ọ bụrụ na disiplin nwatakịrị dị njọ mana ị ga-eme na-eme with love now ndị mmadụ ji na-abuse ụmụaka sị na na-eme disiplin ịghọta so corporal punishment to some degree you can apply but not irapula a different person all the time mụnwa ndị nke kụziri mgbe anyị jere ma ticha ịga ka a na-akpọ nwa ndị a na-akpọ ticha ịga nwe nke a na-akpọ ma ticha a na-akụzi mate were ụtalị soro gị n'azụ ụmụaka dey learn like that ịghọta mana ime mgbe ọ bụrụ na this child ịfụ na-emene na ọsalụ o nwere a lot of center you have to consider. Yes, and especially the emotional being of that child. Maka marry her guy the night before. Okay, kwa bụrụ nwa lelu ihe n'abalị ịghọta ọ gbasa school je na onye mama ya na shop ọ ga-anọgide ebe ahụ ọ na-ejisi enyi orie oficha ụlọ mecha before ọ bịaba school nwa na-ele ka nda ka anyị meji ọgọdọ ga-eje akwụkwọ echi. I'm sure na nwatakịrị ahụ na-eje akwụkwọ. And that another abuse because every child with right to education. To education. Or another problem good. Yes. But can I have you hear too much? I'm nejim n'aka na doctor ga-abịakwa mbọsị ọzọ. A ga-abịakwa mbọsị ọzọ. All right, so I'm not that cheta azụ na-aga n'ebe ọ bụla cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndewo. Akwa m ike nabaze. Yes. Thank you so much. Thank you for coming. Yeah, we'll come again. Okay. Especially once I'm with a date for that GTC, we'll come to you. Okay. Figure it out. No problem. Thank you. I have to be here till 6. Okay, the young one, carry on. Oh, just Oh. All right. The mute here. I have to end this live.